Agwala Ndigbo ka ha jigidesie omenala ha ike ma na-egosipụta ya n'ebe ọ dị ukwuu iji wee gbochie omenala na njimara Ndigbo ibu ihe furu efu. Komishiona na-ahụ maka omenala na njem nlesapụ anya bụ Comrade Don Onyenji bụ ya kwupụrụ okwu a mgbe ọ na-agwa ha okwu bụ kọmitii na-ahụ maka omenala nye kansụl ndị nta akụkọ n'ime Naịjirịa iru ọrụ nke Anambra steeti bụ ndị bịara njem mkpọtụ n'iru ọrụ ya dị n'Ọka. Onye nta akụkọ anyị Ogochukwu Okeke n'ebe ahụ. Ya bụ njem bụ iji wee kọwatara onye kọmishọna ahụ maka ya bụ Cultural Traditional Fiesta nke ya bụ otu na-akwado nke ga-ewere ọnọdụ na NUJ Secretariat dị n'Ọka. Comrade Onyenji onye kenere NUJ maka ya bụ mmemme ha na-akwado gosipụtara afọ ojuju ya etu ndị mmadụ si etinyewanye anya n'ihe gbasara omenala ugbu a wee kwuo na omenala dị mkpa n'obodo. Ya bụ kọmishọna gwakwara ndị Anambra na obodo anyị bụ Naịjirịa ka ha na-akwanyite ọdịnala na omenala ha wee kwuo na ọchịchị soro udo bụkwa nke na-etinyewanye uchu n'ihe gbasara omenala. Ọ kọwakwara na isiokwu ministri ha bụ ịkwalite omenala na ọdịnala nke ndị Igbo. Na mbụ ka ọ na-ekwu okwu onye isi kọmitii na-ahụ maka nchịkọba ya bụ emume Comrade Nneka Ibe Anọliefo kwuru na ihe ha ji mee ya bụ mmemme bụ iji wee wulite omenala Igbo wee kpọkuo ya bụ kọmishọna okwu maka nkwado. Ka a na-atụnye nke ha, ụfọdụ ndị so na ya bụ kọmitii ndị gụnyere Oriakụ Kasie Abone nakwa Maazị Michael Ezenwata kenere ya bụ kọmishọna maka etu o si nabata ha wee kwuo na ha nwere olileanya na ha ga-enweta ezigbo nkwado site n'aka ya iji mee ka ya bụ mmemme gaa nke ọma.